Ọfụgwa okolobịa sị m ka akọlụ m ihe melienu ka nkọlụ ndị mmadụ n'afa ga-amụta ife na-abụ maọbụ ofu na ya. Osibụdị ya nọ na entertainment industry, ọ ịghọtago ya na-eme ọfụma until one day asị na fa ga-eje Togo ya wee kwelụ wee soro ha wee jebe. After the performance ka ha mechara ihe niile ha kwesịrị ime ebe afọ, ya na-ene anya a na-eke ihe nwa na-eke ihe nwa ewekelu the thing wee lute ebe ya nọ, ya wee sị ha mba na ya chọrọ. Si ọkwana ya onye nye na ya na-abọghị wee sị ya ma ọ makwa ihe a na-eke, ya sị ya mba. Ọ sị ya ma ọ chọọ nwaanyị n'abalị, ya sị ya mba na ya chọrọ. O wee sị ya nalụghị ihe anụnwa a na-eke, na ọ bụrụ na ọ nalụ ha anya na ọ bụrụ mmadụ ga-agwa ya ma ọ chọrọ nwaanyị ma ọ chọrọ nwaanyị. Ya ajụ ịgbagolu they keep on talking to him until ya kwelụ. Ewechili ịbụ o wee chinye. Ọ bụla ọgwụ na-eme ka mgba nwoke kwụsie ike n'ọkwụ ọdụ ma ya na nwaanyị nọlụ. Si ọkwana ya o wee lụọ n'abalị afọ ewedutele ụmụ agbọghọbịa na-abụ ya wee rọlụ ofu ya na ya na-abụ wee baa wee nọrọ. Ọ sị bụ na ya megide this girl ihe mkpufu ọnya n'ọnụ. I say young guy na ya dị 25 years mgbe ya na-agwa m ihe a. Ọ sị m ya wee mesịa ihe a chi ụtụtụ wee fo na ya mara ka ya si feel. Ya wee likecha ihe a maka na ya nọkata si ka ezi ụdị ndụ bụ ihe nka. Ihe a ka eme for 2-3 days fa nọlụ. O wee lụọ kafa gaa n'anya wee jekwulu the guy na-eke the thing wee paakị anya paakị ya wee palụ wee nata Naija. Ọ sị m nne nwaanyị ọbụla ya na ya na-abọ ga-anọ na-eje ṅụọ the thing. Nwaanyị ọbụla ya na ya na-abọ ga-anọ na-eje ṅụọ the thing. Nwaanyị ya mesiela ife ọ na-agbasa ọsọ. Denu nke agbakwara ọsọ na-ala ike the thing ọ na-aghanata na-achọkwu mọ. Achọrọ m ịchị ọchị na this post. I've been trying to not to chi ọchị. So kwani ihe anụgwa na-aga until ya wee mee 30 years wee lụọ gị nụ nwaanyị. Ya wee chọba nwaanyị anya ga-anụ wee sị ndị befe chọọlụ ya nwaanyị na village. I wee chọtali ya this beautiful girl. Ya wee na wee nụọ ya wee duru ya wee gbogote Lagos ya na ya na-aba wee nọrọ. Ọ sị m ya chọkwa iligo nwunye o ya ejekwa ṅụọ ọgwụ. Ya megide this girl ife ọ na-eti. So the thing wee bido wee dị n'ile nwunye n'ute. O wee kpọ ya wee jụbịa sị a kedu ife na-emezina. Na ya ma na ya wara anya rinne ma na ya amagolo ife iwe n'obi na nke dịzi too much ya aga ka ga ọkpa. Si a na-etu Chukwu si wee kie. Ọ sị m si ihe anụnwa bido na-enye this girl nsogbu. Ọ na-ajụkwa ya anya ajụ. Ọ sị m na ya ga-emegide nwaanyị ihe ma ha na-eme ihe ha na-eri disi ibom. Arịa niile adry cha. Ya amaghị na-eli maka na ya nidele enyo nọ. Ịghọtago nwatakịrị ya na-etizi ya na-emerụ ya arụ mana ya mara ka ya si ya kwụsị. Ike gwụrụ. Ọ sị m ọkwana ya ihe a ka ya megide this girl okwezi odidi o wee bido wee na-esoghili na-amoniti ya ka ọ mara ihe na-eme ihe a maka na uche agwa gị na ọ bụrụzi na ihe a gbara aka. Ya wee keep on na-ezo until one day ya wee mee mistake. Ya yipụsịrị trouser ya wụsa wee mesie wee kunye ka achịlụ n'akwa ya o wee dasịsị ya na this girl wee fịa wee tie. Ozugbo ọfụlụ ya na okwere dịka abata ọlụ paakị ya ngwongwo ya na be nne ya. Na sisi ihe a na-eme na the girl na-akọlụ mamịa na-asị anya dibe na-asị ka eze ụdị. Kwa mbọsị the girl na-akpọ mamịa na-ebe akwa sị ya na ya mara na-etu ka marriage si adọ na ya ga-anwụkwa n'aka nwoke a. Akwa ifugo. Mgbe eji natazi anya afụrọ nwunye ya wee kpọbịa na fonu wee jụbịa sị na ya nọ be nne ya. A na-ekwe oge nwoke kpọnya sị na ya chọrọ efe anya wee naba village wee nalụ wee jee na ọgịa nwoke n'ihe ọgịa nwoke medebe n'ọba n'ụlọ wepụta detin wee sị kedu ihe bụ ihe a. Ọ sị ikekwula ọtọ gwa ya ọnụ ya na-asaghị eke aga agụgọ na agụ nwụsị agụgọ. Mama nwunye wee pụta wee rigolie na dị umeanụ ụtụtụ rịọla rigolie ka fanụbọgụ. Esi ya ihe a ka iji nwa m ememeruche nwa m arụ na ọ da agazi ije ọfụma. Si bụ ọkwa dị ahụ. Ya wee dana na wee yọba ha wee kọbalụ ha kọsị gịnị dịka ọsị na ya chọzi. Nya ya n'enu ya na ya n'etiti na-abata ka ọsị na ya chọzi. Ya na-achekwa ndị befa solobịa dịka ọsị na ya chọzi. Ya si na ọ bụ in fact na the girl na-akọwa na ịnwerozi dike ịnụ di because of ihe afọ n'aka ya. N'ihe wutezili bụ na the girl apụzi akọbala ndị mmadụ. Ya na-agazi na village analị anya na-atụ ya aka na-amụ amụ.
ọ na-akọ akụkọ na-atamu sị m eikekwụla ọtọ gwa ya wee hapụ village wee gbagote Lagos. Ọ sị bụ na mgbe ya bidola ịchọ the second nwaanyị ka a nọ wee malụ na ụmụ nwaanyị ndị niile na-abịakwutie ya na-eli wee na-asị kedu ife nwunye ejire ga-ebudo nwe ihe awa na ọ dasị na ebudo ebu maka ego ya na-enyefa. Onye nya sizi ka anụ onye afọ ajụ. Onye nya sizi ka anụ onye afọ ajụ. Ọ sị m nne na ọ bụrụ dị nke anwa bụsi nsogbu ka agwa m eziokwu na etu nya nọ kịta na ya na-efili na aṅụtagolo onwe ya ọya ya nọ n'obi ya na-akụ kpukpukpukpukpukpuk na ihe aka obi ga na-akụ anọgide ọdụkaghasị na akwali ya mmiri oyi n'isi arụ ya niile ajụ oyi ya wee jikwalụ nwayọọ wee chigetekwa azụ. Ọ sị m nne na ife nya na-akọlụ m na ya na-akọlụ m ya maka na mama mfe iri ya ndị na gbamara onye nya bụ na enwere ike ịkọlụ ya mmadụ ndị ya ji aka ya wee mebisi onwe ya ya mara m ya gasị na ya ji aka ya mara m ya gasị na ndị director ya mara ife ya ga-akpọ ihe nka. Ọ sị bụ na ifele na-eme na ya dị akọlụ mmadụ na achọkwu ka ndị mmadụ mara onye ya bụ mana ife ajekọbalụ m ya bụ na ndị mmadụ ga-amụta ife as a young star ọ bụrụ na ị gbagote ọ bụrụ ife niile agwa gị mee ka ị ga-eme. Ọ sị m kịta na ya na-eju n'ọgwụ ka treat godo onwe ebe bekakọba akụkọ nwaanyị mana ihe bụzi nsogbu bụ na ọ bụrụ na ya ṅụrụ ọgwụ a na ya dị efilizi ka abụ nwoke na ya dị efilizi ka onwe ife a ga-emenwu nwaanyị. In fact na ọ bụrụ na ya cheta na ya ma ṅụọ ọgwụ afọ wite nwaanyị na nwaanyị afọ ada agọzi ya akwa ifugo ọ na-afịazi arụ ịchụzi nwaanyị na-afịazi arụ ka a ga-esi manage na ọ dụrụ ya ka a ga-emenwu without ọgwụ a do na ejebego terapi magolo na-enyere onwe ya aka mana ife a ji wee na-ekwu bụ ka onye ọbụla mụta ife. Gwa m kịta ụlọ ihe aba gwa m ụlọ ya na ya nọrọ na ya chọrọ ọnụ si ya na ọṅụ ọgwụ na ọ ga-achọ o wee ṅụzi ọgwụ wee tọ n'ọgwụ. Etu afọ ka o si adụ ndị na-agụ egwu ma ndị na-eme ụmụ ife ụfọdụ asị aṅụ ọgwụ na ịṅụ ọgwụ kịta ịma mmadụ mgbe iji mesie ife a ị wee ṅụba ịma nchetezi maka echi. Chai oke solu ngwele ma mmiri ọkọ ngwele ọ ga-akọkwa oke. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ ma nyekwazi ọnụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.